anaghị ekwu okwu reconciliation. Nna na nwa dị ese okwu. Nwa nwere ike na-ene anya na-atụ anya ụgwọ akwụkwọ n'aka nna ya, onye ihe ọ na-ewe iwe. Nwa nwere ike na-atụ anya ka nna ya bidoro ya bịa, o bidobere ihe ọ na-ewe iwe. Ma mgbe ọ ghọtara nsogbu ji nna ya, o wetukwa obu ya na nna ya akpawa. So onweghị ha esere okwu esemokwu na a na-edozi. Nọ nwata na-ebe nye m. Mana ibe anyị nọdụrụ n'afọ ha nwakwa ọtọ afọ ya, ma mgbe ha fụziri ya ka ha ma na ọfọ ndụ ka anyị na-aga ọba. So onweghị onye ga-amụta nwa ghara ị na-ekpe ekpere ka nwa ya ghara ike ya. IPOB na ọha na eze nwere nsogbu, and ịgbakọ ife IPOB na-eme 90% of it I dị behind it. Ọha na eze I dị behind IPOB's activity. That ife anyị ji bamba na isi na ndị IPOB ndị na-egbu mmadụ ma onwebeghị onye ba gburu. Ihe anyị na-agwa federal gọọmenti ha jide ndị a na-azụ ebi na-egbu mmadụ n'ọba terrorists. IPOB is never terrorist, and Ohaneze never accepted the ban on IPOB as a terrorist. We never accepted that, and we will never accept that. So the activities to redress the injustice and fairness they denied to Igbo nation. That's all. O nwere ihe mmadụ anyị nwa aha metụtara mgbe anyị dị ka na-anụ anyị dị 13 years. Ife ngabigara oge ahụ o nweghị ka iwe obi ihe gbasara Biafra afa. My brother, ikwu okwu ọjọọ maka ha aga m egbu. Ihe na-achọ ịgwa gị na ife anyị jiri anya anyị fụ at 13 years I soro n'enyi ozu ife adịghị before. At 13 years na-eje 40 something kilometers. It is average Igbo man bụ onye Igbo, the late brothers Igbo man will be reacting anytime Biafra a movement that nothing can stop. It cannot die. Anyị bụ ewu na ọgọ, mana sịsọ anyị nwa wee agbụrụ Nigeria zuru oke kpasị. Nigeria niile kpọrọ Igbo asị maka mbọ ha na-agba. No lazy man in Igbo land. But there's lazy man in other tribes in the Nigeria. Average Igbo man looks for what he will eat. Average Igbo man never go to anybody to beg for arms. That's the jealous. Igbo nweleze, meze puta. Like you see, Nananka nweleze na eze aputago. O eze aputaghị man Igbo nweleze. Eze puta even Igbo nweleze.